We have Igbo language. Our topic today says object pronoun Nnara. Remember that we said that pronoun is a word used instead of a noun. Ya bụ na nnọchiaha bụ okwu nọchiri anya aha mmadụ. Like you have it here in English, me. First person, me. Abịa n'Igbo ya bụrụ mụ maọbụ m. Mụ maọbụ m ha bụ otu. Nke ọbụla i were n'ahịrịokwu wee sụọ asụsụ ọ dị mma. Second person, you. Gị, gị, gị. Mgbe ị na-agwa mmadụ okwu, onye ọzọ abụghị gị, esi gị, gị, gị maọbụ ị. Ha na-abụ bụ otu. Third person, male. Him in English, ya n'Igbo. Ọ bụrụ onye nwoke ka ị na-agwa okwu, him. Abịa n'Igbo ya, ọ bụrụ ya. Ya bụ nnọchiaha him. Third person, female. Ha. Ọ bụrụ onye nwaanyị ka ị na-agwa, ọ bụrụ ya, ya na object pronoun ya bụ Nnara. Third thing, it. Ya, nnọchiaha ya bụ ya n'Igbo. First person plural, us, anyị. Mgbe ndị ị na-agwa okwu dị ọtụtụ, ọ bụrụ na iso n'ime ha, ọ bụrụ us in English. Abịa n'Igbo ya, ọ bụrụ anyị, anyị maka na iso n'ime ya. Second person plural, you, unu, unu. Third person plural maọbụ third thing plural, them, ha, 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 them. Now let us see it in sentence. Object examples. Ọmụmaatụ Nnara. Ebe a eji ya wee mee ahịrịokwu. Me, stay with me. Me, stay with me. Mụ maọbụ m. Nọnyere m, nọnyere m. Ị ga-ahụ ebe a na nọnyere m na a na-akpọbiri mụ mụ mụ. Na ọ bụ m ka a na-ewekarị oge ụfọdụ maka na ọ dị nkenke n'ọnụ. You ate it. You. Nnọchiaha ya bụ gị maọbụ ị. You ate it. Ị riri ya. Ị ga-ahụkwa ihe a m na-ekwu na ị na gị na ha bụ otu, mana ị na m na-apụkarị n'ọnụ ọsịsọ. Ị ga-ahụ ebe a sịrị ị riri ya. You ate it. Ọkwa na ikwuo gị riri ya, ọ dịkwa mma, mana ị na-akapụ n'ọnụ ọsịsọ. Him. She deceived him. Him n'Igbo bụ ya. Ọ ghọgburu ya. Her. He slapped her. Her in Igbo language is ya. Ọ mara ya ụra. It. They took it. They took it. It na asụsụ Igbo nnọchiaha ya bụ ya under object pronoun. They took it. Ha wetere ya. Us. They saw us. Us pụtara anyị n'asụsụ Igbo. Nnọchiaha us bụ anyị n'asụsụ Igbo. They saw us. Ha hụrụ anyị. You. All of you. All of you. You pụtara unu. Nnọchiaha ya n'asụsụ Igbo bụ unu. All of you. Unu niile. Them. I ate them. I ate them. Them n'asụsụ Igbo. Nnọchiaha them n'asụsụ Igbo bụ ha. I ate them. M riri ha. I nee anya, anyị ji mkpịsị na-acha ọbara ọbara dee ya. Dee nnọchiaha ndị a ma n'oyibo ma n'Igbo ka o kwe gị nghọta. Ngwanụ, tinyere anyị aka n'akara ịhụnanya ma tụsakwara anyị ozi a ka ọtụtụ mmadụ hụ ya.
Na-esonyekwara anyị na Rejoice Chinwendu TV ebe anyị na-amụ ọtụtụ ihe n'asụsụ Igbo ya nakwa ihe ndị ọzọ n'ime gị obi ụtọ. Sonyere anyị biko, tụsara anyị ozi a ka ndị ọzọ hụ ya na-esonyekwa anyị. Ndewonu, ka emesịa. We have Igbo language. Our topic today says object pronoun Nnara. Remember that we said that pronoun is a word used instead of a noun. Ya bụ na nnọchiaha bụ okwu nọchiri anya aha mmadụ. Like you have it here in English, me. First person, me. Abịa n'Igbo ya bụrụ mụ maọbụ m. Mụ maọbụ m ha bụ otu. Nke ọbụla i were n'ahịrịokwu wee sụọ asụsụ, ọ dị mma. Second person, you. Gị, gị, gị. Mgbe ị na-agwa mmadụ okwu, onye ọzọ abụghị gị, esi gị, gị, gị maọbụ ị, ha na-abụ bụ otu. Third person, male, him in English, ya n'Igbo. Ọ bụrụ onye nwoke ka ị na-agwa okwu, him. Abịa n'Igbo ya, ọ bụrụ ya. Ya bụ nnọchiaha him. Third person, female, ha. Ọ bụrụ onye nwaanyị ka ị na-agwa, ọ bụrụ ya, ya na object pronoun, ya bụ Nnara. Third thing, it, ya, nnọchiaha ya bụ ya n'Igbo. First person plural, us, anyị. Mgbe ndị ị na-agwa okwu dị ọtụtụ, ọ bụrụ na iso n'ime ha, ọ bụrụ us in English. Abịa n'Igbo ya, ọ bụrụ anyị, anyị, maka na iso n'ime ya. Second person plural, you, unu, unu. Third person plural maọbụ third thing plural, them, ha, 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 them. Now let us see it in sentence. Object examples. Ọmụmaatụ Nnara. Ebe a eji ya wee mee ahịrịokwu. Me, stay with me. Me, stay with me. Mụ maọbụ m. Nọnyere m, nọnyere m. Ị ga-ahụ ebe a na nọnyere m na a na-akpọbiri mụ mụ mụ, na ọ bụ m ka a na-ewekarị oge ụfọdụ maka na ọ dị nkenke n'ọnụ. You ate it. You, nnọchiaha ya bụ gị maọbụ ị. You ate it. Ị riri ya. Ị ga-ahụkwa ihe a m na-ekwu na ị na gị na ha bụ otu, mana ị na m na-apụkarị n'ọnụ ọsịsọ. Ị ga-ahụ ebe a sịrị ị riri ya. You ate it. Ọkwa na ikwuo gị riri ya, ọ dịkwa mma, mana ị na-aka apụ n'ọnụ ọsịsọ. Him, she deceived him. Him n'Igbo bụ ya. Ọ ghọgburu ya. Ha, he slapped her. Ha in Igbo language is ya. Ọ mara ya ụra. It, they took it. They took it. It na asụsụ Igbo nnọchiaha ya bụ ya under object pronoun. They took it. Ha wetere ya. Us, they saw us. Us pụtara anyị n'asụsụ Igbo. Nnọchiaha us bụ anyị n'asụsụ Igbo. They saw us. Ha hụrụ anyị. You, all of you. All of you. You pụtara unu. Nnọchiaha ya n'asụsụ Igbo bụ unu. All of you. Unu niile. Them. I ate them. I ate them. Them n'asụsụ Igbo, nnọchiaha them n'asụsụ Igbo bụ ha. I ate them. M riri ha.
I nee anya, anyị ji mkpịsị na-acha ọbara ọbara dee nnọchiaha ndị a ma n'oyibo ma n'Igbo ka o kwe gị nghọta. Ngwanụ, tinyere anyị aka n'akara ịhụnanya ma tụsakwara anyị ozi a ka ọtụtụ mmadụ hụ ya. Na-esonyekwara anyị na Rejoice Chinwendu TV, ebe anyị na-amụ ọtụtụ ihe n'asụsụ Igbo ya nakwa ihe ndị ọzọ n'ime gị obi ụtọ. Sonyere anyị biko, tụsara anyị ozi a ka ndị ọzọ hụ ya na-esonyekwa anyị. Ndewonu, ka emesịa.